ndị be anyị ụnụ anụgoni Ebuka Obi agbadaga n'Igbo mana o nwere ife okwula ebe a wụ ife nchọrọ ịlụtụ aka. O nwere ike anaghị anụgo ife a mana etu o si wee kwue dete metụrụ m hinne ọ tọchịrị m ananya ka nze ka m gbasa wete unu tupu anyị ekwuo maka gegodo na ntị n'ife a ama na ọ strike etu o si wee strike ma o nwere ife ndị oyibo na-asị the way it struck me this time. Ebuka Obi eburugo chọọchị ya bata nwayọọ nwayọọ ama na edozichagba ebe mana o nwere ife nchọ ka ị nụlụ ife ahụ godo gbasara chọọchị ya mana o nwekwara ka in fact gegodo na ntị tupu anyị abịa. The Lord led it in my heart to make this declaration concerning our region. There is no part of the world that you will go to without seeing the Igbo people. And wherever you see them, you will see them multiplying, building factories, building companies, developing other region, but their own region is undeveloped. If it's a curse upon our land, that curse is lifted to them. Most of you don't know that most of things are not ordinary. If you go to China, you will see the Igbo people and their industrialization. Go to the whole Germany, Europe, America, you will see their companies, industrialization everywhere. And this is the only region that develop other region, but their own region is undeveloped. Whatever that is the cause, if it's spiritual or physical, today we are saying it will not continue like this in the name of Jesus. Our people are like birds in the cage. When you put a bird in the cage, the bird will be flying inside the cage. The bird flying inside the cage, is that bird free? No, sir. That is how we are. You see, our people go to Abuja. The best estates in Abuja are owned by Igbo people. Are we talking about Kano, Kaduna, or Obusebem Sriba? All over the world. It will not continue like this. The same energy we are using to develop other region, we have to apply the same energy in the southeast. You cannot expect a change until you make a move. Look at the way it's happening. It's as if there is something that is wrong with this region. Every child born here wants to go out. You don't blame them. There is no company anywhere in the southeast. And so that is why I want to pray that you that are developing America, believing big there, we are not saying you should not develop where you are staying, but at least bring 1/4 of your investment home. If you bring 1/4 home, I bring 1/4, this person bring one. We don't need any help to help ourselves. We have what it takes to develop this region. Most of the regions in the world, when I went to South Africa, I went to Johannesburg. Almost the whole streets, the companies there are owned by Igbo people. But move from Anambra, Enugu, Ebonyi, Abia. What you will be seeing is some small house. You hardly see a pure water company. If it's a curse placed upon this region, that curse is lifted today in the name of Jesus. After this program, people will be coming home. Nobody should say, let this person come first. We have made a move. Zion Ministry has made that move.
you will know it's in millions. Because the cameras cannot cover everywhere. There is no continent you will not see people here now. Because somebody made a move. The Jewish people remain slaves everywhere until the day they realize that we have to go and develop our place. Today they are one of the giants of the world. But before, they were slaves everywhere. Jewish people are one of the world power today. Everybody must wake up. Take it or leave it. Igbo people are like birds in the cage, flying within the cage, making noise everywhere in the world. And yet, that from today, this region will not remain the same. Do you know the meaning of the way it is? The way Igbo land is. If we remain like this, a time is coming, this generation will phase out. Because our people, the way the region is structured, we must run out. I know there is no good international airport. I know there is no seaport, but we have what it takes to turn this place around. Other states we are turning around, we have what it takes to turn. And when there is companies here, most people will not like to go out. Because this is not what government go to any country in the world. The highest companies are not owned by government, it's owned by individuals. And yeah, when I tell today, abafrani uche abafu uche onye obula lotaba sieta. Anya kubioku. We always brag. And Igbo are the anywhere you go, if you not see Igbo man, no, and so you are great in America, but your village is undeveloped. Are you great? We have come down here to help this region. And this time around, all of you will see change. Amen. And the change have started. Amen. Thank God for Governor Hope Uzodinma, who gave us the platform to come. Now, let's ignore the church is coming or whatsoever. But let's look at that message. It is that message that I'm pointing at. Let's ignore, yes, some people are saying it's the church development, but the message is not what he's saying. Listen to the message. If you don't like Ebuka Obi, but this message is very key. That is why I came here. I have never had it like this, and I'm pleading with Igbo. Let's look at the message again. It is so important. Hey, the way this one sounded to me, oh my God. I see development of an Igbo. I'm not just speaking. It's not just about prayer, but action. I believe what he said will trigger a lot of things. That was actually the opening of his church in Imo State. You saw the crowd, millions. That millions is a population that if they trade with you, do business with you. So we have the population that will buy. Look at what he said. Igbos are everywhere. You hail them. Hey, anywhere you go, if you don't see Igbo man. But what about his own house? You know, we have bragged a lot about that. Anywhere you go, you don't see Igbo man. People are bragging with it if you don't see Igbo man. Igbo man is outside there fixing other people's place. What about his own place? So enough of those brag. Igbo man is everywhere. And how does it change an Igbo? That is what matters. Look at the clocks of that message. Oh my God. The way it sank into me. Go to Europe, America, you hear of our exploits. Igbo people are doing well, this and that, this and that. Oh, they are great people. What about their home? Oduka ebe agbala ọsọ agha. Oduka ebe agbala ọsọ.
He said the curse is broken. Yes, it doesn't end at prayer. He said we are like a bird in a cage. A bird in a cage still flies inside the cage, but cannot fly out. That is a kind of, it's being clipped. When they say we are clipped, our hands are tied. We cannot, we are given a boundary. We need, until we fix our place, until the impact of whatever we are doing outside is felt in our place. Yes, they say Igbo, there are factories in Igbo. How many of them? Our place is crafted in a way that we'll be going out, we'll be flying out to go and seek greener pastures. But we have what it takes to make people come to our place. Look at how many people he brought. People from different parts of the world were in attendance in that program you saw. So, but I'm not telling you to focus on the program, but what he said. He mentioned companies in Johannesburg, businesses owned by Igbo. What about your home? Akuruono. You know, we have been preaching Akuruono, but the way Ebuka dropped it now, it was like a bomb. If 1/4 of ndị Igbo, 1/4, 25% of ndị Igbo can invest in an Igbo, the billionaires we have. The other day I saw Kubana's chief priest. The business is not in the southeast. He left. It's painful. I'm not telling him what to do. I'm not advising, but it's painful. Or maybe he said insecurity or what, I don't know. The population here has no. You know, I was talking about this the other day. 72% in Abuja. 72% of properties in Abuja are non-Igbo. I don't hail them for that. That is silly for me. Me hail do ha. If I am emana onwere ike ifunahu onye ahụ. Onye ifunahu nwe a na-ekwu maka nke lụrụ uno ka ịma. Oluo uno onye ndị ọzọ ọlụ. Ebe ọ na-ejele ndị Igbo exploit. Ije na best houses in every part of Nigeria, Lagos, on Igbo. Bana bendi Igbo ajoka, je na bendi Igbo. One mmadụ one lolo factory na be ha. Okwu a ode video ife onyonyo omele a na-esave nke a dewe somewhere. Na archive ka a na-edewe nke a. Ọ gwara ya okwu. Hapụgodo na ihe eso ụzọ ụka ma ọ na ihe eso n'iwe onye ọgọ mmụọ mana welugodo okwu onye. Asị tụfuo m mana atụfu na okwu ọnụ m. Hey, Ebuka gwara ya okwu. Dịka ntị ekwu anụbugo m ya mana ụzọ o si wee kwue na kịta nwata ọwụ na amụrụ na Igbo chọrọ ịpụ maka gịnị? Echetara m mgbe anyị na-eto. Efinishiri m secondary school na Igbo. Na Igbo ka m gụchara akwụkwọ. Mgbe ahụ ọkala ndị mụ na ha gụrụ akwụkwọ ekwuwe narị. Ka ha jee ebe a onye ọbụla na-ekwu okwu ọpụpụ. Ma mụnwakwu na-echekwa etu m mesịpụ. Mana ọ na-aba anyị dị mma etu o kwesịrị ịdị. Ọpụpụ ị na-apụ ka ije narị anya batakwa. Kedu ife ya na-eche ndị US kele ebe ha ya asị ka ha jee ndị nọ na US ndị wụ ndị US. Aka na obodo ha amaka. Obodo ha malụ mma. Ife ha sị a na-eti mkpu na ndị Igbo na-akpa ike n'ebe dị iche iche. Bịa na kpaa na ike ha na ba ezigbo ike. Unu echezi na ndị na-achị achị asị na seaport adịghọ. Nna. Ike o nwere oge ife enyo mmele mbụ. Ike dị n'aka anyị nwawo ndị Igbo. Ịgbanwe ọnọdụ. Ike dị n'aka anyị ịgbanwe ọnọdụ. Mana anyị na-eche ndị ọchịchị. O nwere ife okwukwala ebe a strike m. Video nka. Etufu. Ọ dị na archive. O nwere ife okwuru strike m. Companies one ka ịnụ na gọọmenti na-enwe. Jee na US ka ji US nye example. Emebe a na-akpọ
ka ife na-akpọzi village ahụ ebe ahụ Facebook na ndị otu dị Silicon Valley okwe Silicon Valley enwegasịrị ebe a ka ya afụgasị tech companies ya highest ndị ọyawo ofu onye n'ime ha na karịrị ego ụfọdụ country. Kedu ndị nwegasị the company? Ndị mmadụ ọbụrụ gọọmenti nwe. Ndị be anyị bịa lụwanụ olugo ka ụnụ ya bịa doziwe be anyị. Ndị Igbo ka m gwuo na eziokwu asị m kwuo ndị Igbo kacha jije ego n'ụwa mana I invest ya ọfụma ka ya ama. Unu ejesi na-edozi ndị obodo ndị ọzọ abịa a na-achọgasị ebe anyị ekpochi kanal na Abuja na Lagos ebe anyị alụ gasị mana be anyị etọbi etu ahụ. O nwere ife okwuru anyị na-anụ maka akụkọ ndị Juu. Unu nụrụ akụkọ megasịrị ma mgbe agha ife Hitler mere ndị Juu megasị ha gbuo ka anụchala ọgụ 1940 gịnị 19 ka anụcha Second World War wee gbuo ndị Igbo ndị Juu ife gburu ha. Ndị Igbo cheta na ndị Juu cheta nna asị ndị Igbo ndị Juu cheta na ha ya ana. Ịma na Israel anyị fụrụ kịta ka ha na-alụ dozichabe Israel efụrụ kịta ya azụ Nigeria nni. Israel so na one of the most advanced country in this world. Ndị Igbo natanụ ife ahụ Israel ji nwerie nọ na ya achọbụghị anyị ka na-echegodu ka anyị na-eso nke ndị ọzọ. Ndị Igbo natanụ Chineke enyego unu ife niile idozibe unu mana unu na-apụ na-edoziri ndị ọzọ. Company si dịchacha ebe dị iche iche ọ bụrụ ndị Igbo nwe nene ka ndị Igbo dị. Ịma na ụfọdụ ndị adasụ Igbo kwue ụfọdụ oge anyị bịa na-agbachi ọ dịka mana n'ezie ndị Igbo adịghị etu o kwesịrị ịdị. Akụruo unu echezi na gọọmenti lụọgodonu factory ka ndị mmadụ nwee ọrụ. Unu fụ ka obodo si emepe. Unu echezi na gọọmenti efelugo ọ bụrụ sọ anyị maka ha feluru Nigeria niile. Unu echezi na gọọmenti agbụ ahụ ọ bụrụ na ekele ya agbụ ọtọ epugo bịa lụọ factory ahụ na be anyị headquarter gị ahụ. Enwere ife onyinyo anyị mee tupu anyị mee nke ife aka ekwukwala onye ọzọ na-ekwu. Ndị Igbo na-eruo n'anya akụ ruo n'olugonu. Unu edozizi na ndị ọzọ bụ na ata akụ ya dịka ebe agbala ọsọ ejizi na-alụghọ seaport na-alụghọ nka. Nwecha kọntrị si enweghị seaport. Ka hapụ ebe a gbasakwa ozi a gbasaa ya ọfụma tinyekwara ya aka na share button share ya. Subscribe biko subscribe